Ndewo, Hambo Ijoma, Igbo. We're going to be doing more food conversations, okay? Two people talking about food. So basically, husband and wife talking about food. Agụ na-agụ m, kedu ihe dị? Osikapa dị, ofe dị. What do you think it means? I am hungry. What is available? There's rice, there's soup. Agụ na-agụ m, kedu ihe dị? Osikapa dị, ofe dị. Okay, so feel free to slow down this video when you're watching it to help you pronounce after me. Isiri ofe? N'ụtụtụ a. Isiri ofe? N'ụtụtụ a. Did you cook soup? Yes, this morning. Isiri ofe? N'ụtụtụ a. Isiri ofe? N'ụtụtụ a. Ofe gịnị? Ofe akwụkwọ nri. Ofe gịnị? Ofe akwụkwọ nri. What soup? Vegetable soup. Ofe gịnị? Ofe akwụkwọ nri. Ngwanụ. Ngwanụ means okay. Garị ka ọ bụ nri ji? Garị ka ọ bụ nri ji? So is it garri or pounded yam? Nri ji, pounded yam, okay? So do you want garri or pounded yam? Garri ka ọ bụ nri ji? So or here is the ka ọ bụ. If you're asking a question, the way to ask to say or in a question is ka ọ bụ. Garri, obere biko. Dị mma. Garri, obere biko. Ọ dị mma. So garri, little please. Okay. So the way to say okay is just ọ dị mma, means good. Or you can say ngwano. Okay. Bịa rie nri. Bịa rie nri. Come and eat. Bịa rie nri. O na-abịa. O na-abịa. So it's like yes, I'm coming. O na-abịa. O na-abịa. Yes, I'm coming. Ọ dị mma. That's okay. Ọ dị mma. Okay. Ọ ga-ajụkwa oyi. Ọ ga-ajụkwa oyi. It will soon get cold. So just reminding him that the food is getting cold, okay? Ọ ga-ajụkwa oyi. If you take too long, your food will be cold. Ọ ga-ajụkwa oyi. Abịawala m. Abịawala m. That means I'm coming. In brackets, I've written Abiawagum. So that would be more like Enugu Anambra dialects. But Abiawalam is central. I am coming, or I have started coming. I'm actually on my way now to start to eat it. Okay, Abiawalam. Ụmụaka eriela. Ụmụaka eriela. Ha eriela. Have the children eaten? They have eaten. Again, I've written Anambra and Enugu in brackets. Okay, so when you see that bracket, that's what I'm writing, just the other dialects, specifically Anambra or Enugu. Ụmụaka eriela. Ha eriela. Have the children eaten? They have eaten. Daalụ. Ofe a dị ụtọ. Daalụ. Ekene dịrị Chukwu. Daalụ. Ofe a dị ụtọ. Thank you. This soup is sweet. Thank you. Thank God. Okay. So we say that a lot when somebody, usually when somebody thanks you for food, kind of say thank you back, and then we say thank God for providing.
Daalụ, ofe a dị ụtọ. Daalụ, ekene dịrị Chukwu. Thank you, this food is tasty, or this soup is tasty. Thank you, thank God. M na-eje ahịa, onwe ihe ị chọọ. M na-eje ahịa, onwe ihe ị chọọ. Biko zụta tomato na ose. Biko zụta tomato na ose. I'm going to the market. Is there something you want? Please buy tomato and pepper. M na-eje ahịa, onwe ihe ị chọọ. Biko zụta tomato na ose. Zụtakwa yabasị, agwa na also buy onions, beans and zụtakwa yabasị, agwa na biko dee ya n'akwụkwọ. Biko dee ya n'akwụkwọ. Ọ dị mma. Please write it on a paper, as in write a list. Okay, write it down on a paper or write a list. Ọ dị mma. Biko dee ya n'akwụkwọ. Biko dee ya n'akwụkwọ. Ejewela m. Ka ọ dị ijeọma. Ka ọ dị ijeọma. So ejewelam is I've started going. So like I'm on my way out now. Like literally I'm on my way out. I have started going. Bye. Safe journey. Ka ọ dị ijeọma. Bye. Safe journey. Ejewelam. I'm on my way out. Ejewelam. I'm going now. Okay. Ka ọ dị ijeọma. So Igbo Speakers Bootcamp is a paid coaching program, a group program where I coach people in Igbo language. We're starting next week. If you'd like to join us, there's a link below this video. Just click the link, find out more, and find out how to join us. See you soon. Kadi.